Onyagara nwanne ya. Tata bụ sit at home Biafra Day. So we are sitting at home with ofe nsara. Anyị bụ ezigbo ndị Igbo. Anyị ama nchefu Biafra. So anyị were ya bụ ofe nsara wee mee ụbọchị. Wait a minute. Zoom é bien sublime. Posso ver. Ọ dị mma. Nke a bụ ụtazị, akwụkwọ ụtazị. Nke a bụ ụzịza, akwụkwọ ụzịza. Nke a bụ ose. Nke a bụ ogiri isi. Nke a bụ ose na ụzịza na ụda asụrụ asụ, ose, ụdịda na ụza. Nke a bụ magi. Nke a bụ ụtara ji. Anyị ga-eji anụ anyị asụbago na-asụpụta mmiri. Tiro ọkụ a na-enwusi ike. Sumu ọkụ, otu bịa nso. Na school of where? I come from Nke a bụ ji eji esi ofe nsara. Ya, ji asụrụ asụ. This is yam for making of Nsala soup. Prends la vidéo. Ferme la vidéo. You can end. End it.
ose na ụzịza ofe nsara anyị ji ezi ike tata bụ sit at home May 30th Biafra Day. Abụ m ezigbo onye Igbo, chee ka m bịakwa mana ị chọrọ itinye chakam maka afọ, ọ na-adị mma maka afọ mana ada eji mmanụ esi, mana ị chọrọ itinye chakam efu obere ihe m tinyere maka na ofe nsara ada eji mmanụ esi ya, mana ịchọ itinye obere ihe kpam. Adịkwa mma. Nwoke na-esigodo ofe, nwoke na-esi ugbu a ka anyị tinye ụzịza. Nke a bụ akwụkwọ ụzịza, anyị asaghị ya mmiri. Ka anyị tinye akwụkwọ ụtazị. Nke a bụ akwụkwọ ụtazị. Negodo iru ofe m. Ugbu a ka anyị tinye ogiri isi kọtụ, okporoko na mangala. Ihe abụ m ezigbo onye Igbo, ịbụkwa onye Igbo. Mutaziri ya. Ogiri isi.